ikpeazụ Chineke bụ ya nke na-ekpokọta ndị mmadụ niile ụbọchị nke ikpe onye mere ezigbo ihe Chineke ya tinye n'ala eze onye mere ji ihe na Chineke ya kpọọ ya ọkụ n'ime ọkụ mmụọ ka Chineke zọpụta ndụ anyị na mkpụrụ obi anyị niile ka anyị ghara ịba n'ọkụ anyị na-enwe nkwenye n'onwe gị Chineke nke tozuru etozu anyị na-efe bere sọsọ Chukwu kere eluigwe kere anyị maka ka anyị ya gafee ma anyị na-ekpe ekpere ka onye ụzọ anyị bụ Prọfet Muhammad otu onye gọzọ nke Chineke dị naanị ka Chukwu ize n'elu ya na ndị azụ ya na ndị ezinụlọ ya na ndị ile na-akwado ezigbo ihe na ezigbo omume ya si mgbe ụwa ji abịa n'iche dịdobe anyị na-arịọ ka Chineke yize na anyị ngọzi na amara ya n'oge dị iche iche o onupụta azụ ọbụ anyị tụọ egwu Chineke anyị mụdụkweta na Chukwu tụchie egwu Chukwu ike mmarụ na anyị Chineke gbara ya ekebe anyị afụla enwe ọnwụ ma ọ bụghị na anyị so ezigbo ụzọ nke Chineke ya bụ ụzọ nke Islam anyị bụ ndị na-ayọrụ Chukwu maka ezigbo ihe Chukwu mere anyị ụzọ dị n'iche n'iche ọ bụla dị ebumọnụ ha anyị bụrụ na mkpụrụ ụbọchị 13 Chineke nyere anyị ka anyị buchere n'udo wee pụta na ya ka Chineke nye anyị ngọzi dị iche iche ihe niile anyị mere ezigbo ọrụ ile anyị rụrụ arịrịọ ile anyị rịọrụ mgbochi ile anyị rịọrọ Chineke n'ime ya bụ ọnwa nke efu n'ọnụ nke gwụrụ ụnyaa ka Chineke nabata ya bụ ekpere mmaji pụrụ machi ka Chukwu yizie na anyị ezigbo ihe nke dị iche iche maka na ejire Chineke na-agwa anyị sọ anyị rịọ ọnya na ya ji aza anyị ekpere anyị rịọ ọnya mgbochi na ya ji ekpochi anyị rịọ ọnya enyemaka na ya ji nyere anyị aka anyị na-arịọ ka Chineke bụrụ maka okwu nke wee nyere anyị onye ọzọ anyị Prọfet Muhammad otu onye gọzọ nke Chineke dị na na-ekwu so onye niile buru ọnụ mkpụrụ mbọ onye niile buru ọnụ n'ime ọnwa nke Ramadan ya ma ọnwa nke ite gị na ọnwa ezumọnụ n'ime okwukwe na nke Chineke na-arụ ọrụ dịka onye nke Chineke na Chineke ga-agbaghara onye ahụ njọ niile ọnọbụ metere n'oge gara aga unu bụ ndị mmadụ unu tụọ akwa egwu Chineke o nwekwaghị ụzọ mgbalaga abụghị bere sọsọ ma anyị na-atụ egwu Chineke site n'ime ihe anyị na-ekwu site n'ime ihe anyị na-eme site na ihe anyị na ngọzi anyị na-agọzi onwe anyị n'ime mkpụrụ obi anyị tụọ egwu Chineke ma ihe ile anyị na-eme anyị nwere egwu Chineke anyị mara amara n'ihe bunye bụ ihe kachacha na ofufe Chineke ikwenye na Chineke dị na n'onwe ya ma anyị kwado obi anyị shike site n'ime enweghị mgbanwe obi efebe Chukwu ka efebe Kristo anyị mara amara na Chineke na-edo anyị Chineke bụ ya bụ ekpere anyị nkwa na ya ga-ekweta ezigbo ihe niile anyị emele ihe ezigbo okwu niile anyị ekwule na ya ga-anabata ma ya ga-agọzi anyị n'ime nke anyị kwufutere ihe nke anyị rụrụ igbo bụ anyị na Chineke akpagagharị maka na ya bụ ihe eze itoke tinye anyị iwunye n'ime akwụkwọ nsọ ya nke bụ Quran Karim mgbe ọ na-ekwusi na-enye ekedigo ndị mmadụ na ndị mmụọ ọma gabụghị maka aka efe onugbu nwunye m ndị kwetere na Chineke anyị mara amara na mmadụ idebe iwu ihe niile nyere gị debe ya bụ nkwenye niile kwenyere gị mee gbaa mbọ n'imezuru elu na nkwa ile ikwe maka na ọ bụ nnukwute ihe bụ ọgwụ nke Chineke ga-agwa anyị sị ya ụbọchị nke ikpeazụ Chineke na-agwa anyị sị onye niile enyere ihe tọpe maọbụ onye niile echiri echichi maọbụ onye niile anụrụ ihe ọbụla ihe gbasatara ihe ọha maọbụ ihe ya gba mbọ n'ogwokiri maka na Chineke ga-adịwa ese ya ụbọchị nke ikpeazụ Chineke na-agwakọ anyị n'ebe akwụkwọ nsọ sị na Chineke na-etinye anyị iwu anyị gba mbọ na anyị debere ihe niile enyere anyị debe na ụzọ nke Chineke ma anyị gba mbọ na anyị wefere ụzọ anyị mara amara na Chineke hụrụ anyị n'anya ma ya bịa kpatara ọ na-etinye anyị ezigbo iwu nke dabara anyị n'ime okwu mkpụrụ okwu nke onye ozi anyị bụ Prọfet Muhammad n'ime okwu nye nke natara n'aka Aba Huraira ọ na-agwa anyị sị na o nweghị ka prọfet ga-akwụrụ wee nye ha samọ wee gwa ha okwuchukwu bere sọsọ ọ na-agwa ha sị na o nweghị okwukwe nke a ga-asị na mmadụ nwere ọ bụrụ na onye ahụ na-enye ya ihe ọha na ọ ga-ebute ma anyị mara amara na o nweghị ụzọ ofufe mgbe onye niile ga-enweghị eziokwu o nwere obodo kwetara na Chineke anyị mara amara na ntanwa bụ ụbọchị nke anyị na-enwe aṅụrị n'ụzọ nke dị n'iche n'iche ma anyị mara amara na Chineke tinye anyị iwu ka anyị wefute ihe a na-akpọ ihe onyinye nke a na-ewefute maka ụdị ọnọdụ nke taa ka ndị nwere na ndị enweghị wee nwee obi aṅụrị ka aṅụrị wee jupụta n'ụwa niile ma na mmemme ha ọ bụ nọ ya bụ Chineke mechibụja ụzọ anyị mara amara na Chineke tikomere anyị iwu ọzọ anyị bụrụ ndị na-arịọ ọnya enyemaka anyị bụrụ ndị na-arịọ mgbochi anyị bụrụ ndị na-arịọ ya mgbaghara na-esufe n'abalị na mgbe niile ma anyị mara amara na Chineke na-agwa anyị n'ime Koran sị anyị rịọ ọnya n'abalị anyị rịọ ọnya n'ụtụtụ na ya na-aza ha niile anyị mara na onye ozi anyị bụ Muhammad otu na Chineke dị na-agwa anyị sị onye niile na-arịọ Chineke ihe nye arịọ ọnụ site na nkwete n'ime obunye na Chineke ya egoro ya
adịsịrị wetara n'aka Tirmizi na Imam Ahmad na mgbe mmadụ kwesịrị ịrịọ Chineke Chineke nabata arịrịọ Chineke mmadụ rịọrọ onye na-eri ọrụ Chineke na oge dị nhanụ ya bụ dịka oge mbọchị nke Juma maọbụla oge mgbe ndị mmadụ kwesịrị ekpere ugboro 5 n'ihu chi maọbụla mgbe mmadụ kpụrụ isi na maọbụla mgbe nwunye na eze maọbụla mbọchị Arafa maọbụla bidote n'etiti mgbe akpọrọ ekpere na bifo na-ebido ekpere maọbụla mgbe n'ime ọnwa Ramadan anyị gaghị maọbụla n'ime ụkarachi nke ikpeazụ maọbụla oge a na-ebido ibu ọnụ maọbụla oge a na-ekere ọnụ maọbụla mgbe mmadụ nọ n'ejem